N'oge gara aga, mgbe anwụ na-ada n'obodo ncheta, ka otu onye njem na-agbadata nnọọ n'ime obodo. O bu akpa ga-agbanwe ihe niile. Ndị obodo ncheta ịbụ mkpụrụ nke anaghị anwụ anwụ, nke anaghị ere ure, kụọ ya otu ugboro ma chefuo agụrụ. Ka onye njem ahụ nọ na-eti n'oke olu dị ka ọ na-agagharị n'ụlọ n'ụlọ. Ọ sị na ya agaghị ama agụrụ ọzọ. Ihe nke a o kwere omume? Ka ụfọdụ ndị obodo nọ na-atamuri ma na-ajụrịta onwe ha dịka ha gbakọrọ ma na-ele onye ọbịa dịka ihe nkiri. Ka ndị obodo gbakọrọ, Maazị Akọ bụ okenye nọ n'obodo ncheta bịarutere nso iji hụ mkpụrụ ọka onye ọbịa. Olu onye ọbịa ahụ na-ada n'ike n'ike na n'elu elu dịka ọ banyere n'ụgbọ ịnyịnya, chilie ọka ndị ahụ elu na-egosi ya ndị
ha hapụ ịta ọka ahụ ọzọ. Ọka nwekwara ike ịbụ abụmọnụ nyere anyị na ụmụ anyị. Anyị ga-agba ha ọkụ ozugbo. Ya na ụmụ ihe ndị ọzọ na-atakasị ihe a kụrụ n'ubi na oke ọkọchị ọgụ. Ọ bụghị okike mere nke a, kama ọ bụ ihe aka mmadụ mere. Ọ bụ ihe amamihe mmadụ chepụtara. Anyị agaghị awụfu nwata na mmiri eji saa ya ahụ. Anyị ga-akụ mkpụrụ ọka abụọ, ma nke ochie ma nke ọhụrụ, leghaa ha abụọ ma were akọ na uche onye nwere akọ na uche na-ahọrọ ya na nje na-abụ amamihe dị